I am here to liberate my people. You have the power. Let me look at me. Lemanya. Oh no one with the power to vote those people out. Oh no one vote through her aid. They are working for you. And it is time for them to retire. Those old people. Do you understand what I'm saying? Either with the PVC, anyone will allow to be able to do press on time. Either asking Madam Doris, never the AAC. May whomever have her. Don't worry. We have to liberate the state. So that we can create opportunity where we can give people like you grants. Cater for their children. What AAC stands for, special education, is to make sure that every child that are school, that attend education, free education in this country, when you get to the university level, we'll find a way to provide grants so they can finish the school. That body will be lifted from parents like you. Yeah, Doris is a way, girl, you're a fool. A fool at 40. In fact, a fool at 50 is a fool forever. You're a big fool. Being on Abia state, God's own state, you may pay on iji anuamu. May pay on iji me dog iji me blow job. When they were the governor of Abia state, on both sent. Yeah, sent in Canada when kita. Unless oti. So, Iburishi or Obi Namadiziri go and tarnish the image of the current governor of Abia State, Dr. Elesioti. Madiziri, your name and nigga soja Olo, God forbid, that you can never speak ill against a son of God who has been ordained from his birth, from his mother's womb. He may born in Gova again as a governor, not governor, Gova. A man he goes result. You don't know what you're supposed to go and contest. What you're supposed to contest a woman leader in the church, Chris. You couldn't be able to win the heart of a pastor. You couldn't be able to win the heart of the members. You couldn't be able to win common the position of woman leader when you pass you win. No, it be win and that be at around. A stage here, one useless, although I will not call the useless road. In Yara 1,000 naira, say I would play card, add up and down. Who was the one yama, another 1,000. In as a governor with rented Venza. Moto Aboron, car of your own. Rented Venza. Who even that should have Venza? He will put easy, Caburo, na be China State. Bro, yellow, Obu Sore. Bro, Sore, so Unamo Sore. Don't worry, I will take my time to define and analyze Onyana about Sore. Upon this video, may the time define also well. Kowara Ndibo who is Sore and where Ndibo not today. Now so a mendi we name her today. Man, I brought here story for another day. May the time measure analysis I can dig me pay about who is called Sore. Neck ator one bro bunde bundabro opi weka. Hey, we will sit you, we will unseat you. Jaja boamu ena abo. Boramu ena abo no him anya. Come on na pastor choose na si anya fu ihe dig n'ime gba 440 say na nwanya abo devil incarnate na nwanya abo nya nwa chi obobo. Emu ya na nwa chi obobo. Nwa chi obobo no ri onwe pastor me zoom ke electric. Full division was women why na rie. He couldn't be able to win the heart of pastor. Pastor no ni who tokpuru nwanya na ama ha nwoke. Nwanya eseptere asara na obara nwa atụrụ. Nwanya dị sam Jaloro onwe nwanyị gba akwụkwọ nwere onwe peace of mind na family. Ị pụtara aja hezi amụọ na atamoto hey I can never agree. I don't agree. Aga m egbu onwe m ndị content creator na ndị blogger na ndị Nollywood were gị na-eme ihe sabịrị. Onye pụtara bịa be gị ọkasị ego amụọ na atamoto. Can't you forget this amụ? I didn't forget Amua. Forget to see Amua. Amua talk, forget it. Then I'm going to wherever the place and get rara. Chayama. I drag ya, pastor, get the pastor, you don't very gentle.
gbagị nkịtị ịnọkọtazi ozugbo soro protest so were gịrịgịrị nekọta ozugbo eje weta ofu tiketi kwọchasị ya na ahụ aja waka kwọchasị chachachachacha ofu tiketi na ahụ aja were enye gị probably ịmụ ihe so tiketi na tiketi ahụ eso na nkịtị na-abụ nke a na nke a ewere nke erie m ego eweta nke erie m ego ịpụtazie iwerezie ego ọtụ jezie chọọ moto erentị na ochie Venzas onye na-azọ ọchịchị onye kekwa ego na polling unit onye ewetakwa material campaign material anyị ewetakwa akụrụngwa eji azọ ya bụ election ka kwuru ka idiot hey I wanna city go and contest women leader ụmụ ọkpụ na village ọzọ ịchọrọ ụmụada jee contest ka mana ga-enye gị deputy chair onwere position ị ga-ewin iwu n'ụwa as a human being tupu ị nọchọ n'ụwa aka nka nwụrụ lai I na-eme protest pụta mbụ ndị na-azọ gọvanọ ha na-eme protest I will sit him what they are doing to him is very very bad what they are doing to this small thing is very very bad how can this person the husband die and ndị gị wee nwụọ na gị wee nwụọ onwere ihe a ga-eme na ọ bụ elezoti gburu the woman nwamkpi were amụ jee ṅụọrọ onwe gị ele dị ka esi ka ihe dị yiri amụ na me were demonstrate ere gị ijide aka nta ịṅụrụcha amụ mmiri amụ machie gị opi akpịrị mmiri amụ machie gị opi akpịrị ịpụtara soshal midia ibecha akpa amụ ịṅụrụ aṅụ na nke na ọdụ araraghị ebe a afụ na ụzọ agaghị ebe a eti ebe a wokowokowokowo ụzọ agaghị ebe a ewomie waka ụzọ agaghị ebe a elele efu na ihe a enweghị uru ọbara ha abụghị jee zuru ọrụ onwe gị ị na-abịa ka ime relevant a ga-erewa gị ọnụ nwa bisagon